anyị ga-eji malite fụkọrọ abụọ ndị bụ nne
Introit. Onye-nwe-anyi Chineke anyị, ka obi ebere niile na mgbaghara niile dịrị, n'ihi na anyị anụpụwo isi n'okpuru ya, anyị egekwa olu Jehova bụ Chineke anyị ntị, ijegharị n'iwu ya niile nke o tinyere n'iru anyị. Ọ bụ na ya sị na anyị enwee mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịkwa n'ime anyị. Ọ bụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-emekarị otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị, ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu na-arịọ unu, unu ra nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na olu dị umeala, wee jee n'oche eze amara nke eluigwe, kwupụta mmehie. Mmadụ niile na nke pụrụ ihe niile, onye kachasị ebere, anyị ejeghewo kpafukwa n'ụzọ gị ka atụrụ furu efu. Anyị sokarịrị izuzu n'ọchịchọ nke obi anyị, anyị emebiwo iwu gị dị nsọ, anyị arapụghị ime ihe kwesịrị ka anyị mee, anyị emewokwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị Onye-nwe anyị mere anyị ebere, anyị ndị ọjọọ ndị dị mere ebere. Chineke, rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha, dịka nkwa gị nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ Onye-nwe anyị. Kwee Nna kasị ebere, anyị wee si ugbu a na nke ezi omume na ndụ anyị udo, ka otuto wee dịrị aha nsọ gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile,
nna nke Onye-nwe-anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha wee gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere oziọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka o nye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, ị ga-ezuru anyị ụbọchị taa, gbaghara ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edebere anyị n'ime ọnwụnwa, adọpụta anyị n'aka ajọ ihe. Amen. Onye-nwe anyị, meghee egbugbere ọnụ anyị. Chineke, zọpụta anyị ọsọ ọsọ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a wee ruo n'ụbọchị. Amen. Ukwe ndị nne ji akwado ihe ọgụgụ nke mbụ. Oyoyo Nnem Oma. Ihe ọgụ nke mbụ ga-esi n'akwụkwọ Deuteronomy isi nke isii malite na amaokwu nke mbụ ruo na nke iteghete. First lesson is taken from the book of Deuteronomy, chapter 6, from verse 1 to 9. Now this is the commandment, and these are the statutes and judgments which the Lord your God has commanded to teach you, that you may observe them in the land which you are crossing over to possess, that you may fear the Lord your God,
to keep all his statutes and his and his commandments, which I command you and your sons and your grandsons all the days of your life, and that your days may be prolonged. Therefore hear, O Israel, and be careful to observe it, that it may be well with you, and that you may multiply greatly, as the Lord God of your fathers have promised you, a land flowing with milk and honey. Hear, O Israel, the Lord our God, the Lord is one. You shall love the Lord your God with all your heart, with all your soul, and with all your strength. And these words which I command you today shall be in your hearts. You shall teach them diligently to your children. You shall talk of them when you sit in your house, when you walk by the way, when you lie down, and when you rise up. You shall bind them as a sign on your hand, and they shall be as frontlets between your eyes. You shall write them on the doorpost of your house and on your gates, the word of the Lord. Thanks be to God. Abụ maka ihe ọgụgụ nke abụọ, abụ 400. Yeah.
ọnụọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ anyị nke abụọ ga-esi n'ozi ọma dịka Jọn onye zidere ya. Isi nke anọ malite na okwu nke ise. The Gospel of John, chapter 4, beginning to read from verse 5. John isi nke anọ malite na okwu nke ise. Ya mere, ọ bịaruo otu obodo nke Samaria a na-akpọ Saika, na nso iberibe ala ahụ nke Jekọb nyere nwa ya Josef. Ma isi iyi Jekọb dị ebe ahụ. Ya mere, Jizọs, ebe ike gwụrụ ya n'ije ya, ọ nọdụrụ ala otu a n'ụsọ iyi isi iyi ahụ. Ọra ka oge awa nke isii, otu nwanyị bụ onye Samaria bịa isere mmiri. Jizọs sị ya, nye m mmiri ka m ṅụọ, n'ihi na ndị na-eso ụzọ ya jerori n'obodo ịzụ nri. Ya mere, nwanyị Samaria ahụ sị ya, gị onwe gị si aṅa arịọ mmiri n'aka m ka ị ṅụọ, ebe ị bụ onye Juu ma mụ bụ nwanyị Samaria? N'ihi na ndị Juu na ndị Samaria adịghị emekọ ihe. Jizọs zara sị ya, ọ bụrụ na ị matara onyinye Chineke na onye ọ bụ nke na-asị gị nye mmiri ka m ṅụọ, gị onwe gị ga-arịọ ya rịị, ọ ga-enyekwa gị mmiri dị ndụ. Nwaanyị ahụ sị ya, Onye-nwe-anyị, ị nweghị ihe isere mmiri, ma olulu mmiri a dị omimi. Olee ebekwa ka ị nwere mmiri ahụ dị ndụ? Ọ ga-abụ na gị onwe gị ka nna anyị Jekọb ukwu, onye nyere anyị olulu mmiri a, ya onwe ya na ụmụ ya na anụ ụlọ ya ṅụkwara n'ime ya? Jizọs zara sị ya, onye ọbụla nke na-aṅụ mmiri a, akpịrị ga-akpọ ya nkụ ọzọ. Ma onye ọbụla nke ga-aṅụ mmiri ahụ nke mụ onwe m ga-enye ya, akpịrị agaghị akpọ ya nkụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Kama mmiri ahụ nke mụ onwe m ga-enye ya ga-aghọ n'ime ya isi iyi mmiri na-asọpụta rinne ruo ndụ ebighị ebi. Nwaanyị ahụ sị ya, Onye-nwe-anyị, nye m mmiri a ka akpịrị wee ghara ịkpọ m nkụ, ka m gharakwa isi n'ogologo ụzọ a niile bịa ebe a isere mmiri. Jizọs sị ya, laba, kpọọ di gị, bịakwa n'ebe a. Nwaanyị ahụ zara sị ya, enweghị m di. Jizọs sị ya, ị kwuru nke ọma sị enweghị m di, n'ihi na ị nwewo di ise, ma onye ị nwere ugbu a abụghị di gị. Nke a ka ị kwuworo n'ezie. Nwaanyị ahụ sị ya, Onye-nwe-anyị, ahụrụ m na gị onwe gị bụ onye amụma. Nna anyị ha niile kpọrọ isi ala nye Chineke n'ugwu a, ma unu onwe unu sị, n'ebe mmadụ aghaghị ịkpọ isi ala nye Chineke dị n'ime Jerusalem. Jizọs sị ya, nwaanyị, kwere m, oge awa na-abịa mgbe unu
na-agaghị akpọ isi ala nye nna m ma ọ bụ n'ugwu a ma ọ bụ na Jerusalem. Unu onwe unu na-akpọ isi ala nye ihe unu na-amataghị. Anyị onwe anyị na-akpọ isi ala nye ihe anyị matara, n'ihi na nzọpụta si n'etiti ndị Juu pụta. Ma oge awa na-abịa ugbu a ka ọ dịkwa mgbe ndị na-akpọ isi ala n'ezie ga-akpọ isi ala nye nna m n'ime mmụọ na n'eziokwu, n'ihi na ndị dị otu ahụ ka nna m na-achọ. N'ihi na ndị dị otu ahụ ka nna m na-achọkwa ka ha bụrụ ndị na-akpọ isi ala nye ya. Chineke bụ mmụọ, ndị na-akpọ isi ala nye ya aghaghị ịkpọ isi ala n'ime mmụọ na n'eziokwu. Nwaanyị ahụ sị ya, amatara m na Mesaya na-abịa, onye a na-akpọ Kraịst. Mgbe ọbụla onye ahụ ga-abịa, ọ ga-akọrọ anyị ihe niile. Jizọs sị ya, mụ onwe m nke na-agwa gị okwu bụ ya. Mgbe ọ na-ekwu nke a, ndị na-eso ụzọ ya bịara, o wee ju ha anya na ya na nwaanyị na-ekwurịta okwu. Otu ọ dị, o nweghị onye ọbụla sị, gịnị ka ị na-achọ, ma ọ bụ gịnị mere gị na ya na-ekwurịta okwu. Ya mere nwaanyị ahụ rapụrụ ite mmiri ya wee jee baa n'ime obodo, si ndị ahụ, bịanụ lee otu nwoke onye gwara m ihe niile m mere. Onye a ga-abụ Kraịst ahụ. Ha siri n'obodo ha pụta, na-abịakwute ya. Biko lee anya n'amaokwu nke 39, verse 39. Ma ọtụtụ ndị Sameria si n'obodo ahụ kwere na ya, n'ihi na okwu nwaanyị ahụ onye gbara ama sị, ọ gwara m ihe niile m mere. Nke a bụ okwu Onye-nwe anyị. Abụ maka Okwu Chukwu, abụ 72.
anyị ga-anọrọ ala n'okwu Chukwu. Hallelujah. Praise the Lord. Our God is good. What an awesome God we serve. What a privilege to be in His presence. From last Mother's Day to this Mother's Day, the Lord has been gracious. He's been faithful. He has kept us. Let's give Him a shout of praise. Praise the Lord. Our God is good. It's so wonderful and beautiful to be in the sanctuary. For the last few weeks, we've been watching online. Just few of us today conducting the service for Mother's Day. It's so beautiful to be back in the house of the Lord. Coronavirus has kept us away, but thank God for Jesus. Thank God for the big C, Christ, that has protected and helped us. To Him be the glory. I bring greetings to all the mothers in the house, especially to our mother in the Lord, Mrs. Ngozi Esonu. Happy Mother's Day. Hallelujah. The Lord bless you and keep you for us. For our sisters on the choir stand, our sisters watching online, and all mothers all over the world, I celebrate you. Happy Mother's Day. Thank you. And I also greet our Father in the Lord, who has been feeding us with the Word of God online since this whole pandemic started. The Lord bless you, sir, and keep you for us. Hallelujah. Amen. We're going to share a word of prayer. Father, in the name of Jesus, we have come before you to learn at your feet. Your word said that no one that comes before you goes back the same. As we have come in this sanctuary today, and my sisters watching online, I pray that none of us will go back the same. In the name of Jesus. Do something new. Do something beautiful. Do something that we will remember for the rest of our life. In the name of Jesus. Holy Spirit, I commit myself into your hands. It's not my word, it's your word. I ask that you will take control. In the name of Jesus. Do that which you have proposed to do from the beginning of time. In the name of Jesus. At the end of it all, we will be careful to return all the glory to you. I cover this altar in the blood of Jesus. Lord of Jesus. I put a hedge of fire around this altar. Amen. In the name of Jesus. Amen. Thank you, Father, for we know you've heard us. In Jesus' mighty name we pray. Amen. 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 Hallelujah. The theme for our Mother's Day this year is evangelism. Can I hear somebody say evangelism? Hallelujah. I will start by defining evangelism. I saw several definitions, but the one that really touched me is the one that said, evangelism means preaching the gospel of Jesus Christ with the purpose of letting people know the love of God to all mankind through Jesus Christ. Preaching the gospel to all mankind with the purpose of letting them know the love of God through Jesus. Other definition says evangelism is spreading the good news. The question is, what is the good news? John 3:16 summarizes it all. It says, "For God so loved the world that he gave his only begotten Son, that whosoever believeth in him will not perish,
but have everlasting life. That is the summary of the good news. God so loved the world. So bringing this good news to the people, to the unsaved, is what we call evangelism. I would like to make some few points before we proceed in this teaching today. The first point I would like to make is that God commanded us to go and evangelize. If we look at the book of Mark, chapter 16, verse 15 and 16, the Lord said, and he said unto them, Go ye into all the world and preach the gospel to every creature. Go ye, that's a command. That means evangelism is not optional. Evangelism is very, very dear to God's heart because God paid so much for it. He gave his only begotten Son for the sake of mankind. And so it would be disobedience on our part as born-again Christians. Or we can call it ignorance if we are not evangelizing. Proverbs 11:30 says, He that winneth soul is wise. Hallelujah. There are opportunities everywhere. There are opportunities all around us to evangelize. Matthew chapter 9, verse 37 says, The harvest is truly plenteous, but the laborers are few. The gospel is the message the world desperately needs. CNN is important, ABC News is important, Fox News is important, but the world does not desperately need that. What the world desperately needs now more than ever before is evangelism, the good news. Romans chapter 10, verse 14 says, How will they hear except we go? The Lord is calling you and I to go out there and share the good news. The most effective and passionate evangelism comes from those who have experienced evangelism, who have experienced the gospel themselves. If you have not had an encounter with Jesus, if you've not had a true encounter with the love of God, you cannot be effective and passionate in evangelism. The Holy Spirit himself does the work of conversion. All we need to do is to say the word, speak the word. Amen? Amen. There are different ways to evangelize. We can say there are different types of evangelism or different methods of evangelism. But I would like to stress, whichever method we use, the methods might be different, but the message is the same. The message never changes. God so loved the world that he gave his only begotten Son. Hallelujah. Amen. One method of evangelism is called the pulpit evangelism. And that is where the people come to church or cathedral on Sundays, Saturdays, or midweek. And the preacher, the pastor, shares the word of God. The people come to hear the word. Another method is the planned or aggressive, where we go to the people. You walk up to a stranger that you don't know, and you share your faith with them. For example, if you're traveling in an airplane or train or bus, and somebody is sitting next to you, you can decide
to share the word of God, to share your faith with that person. The third method of evangelism that is common is called the passive evangelism. And this happens in our homes, in our workplace, and in our neighborhood. We evangelize by our lifestyle. People around us witness our lifestyle, and they are influenced either to follow Jesus or not. The question we should ask ourselves this morning, sisters, is my lifestyle bringing people to Christ, or is drawing them away? I would like to say that evangelism is not about winning an argument. In fact, there is no argument. That songwriter says, I need no other argument. I need no other plea. It is enough that Jesus died and that he died for me. So evangelism is not about winning an argument. It's not about I am right, you're wrong. It's not about I am black, you're white. I am rich, you're poor. I am superior, you're inferior. I'm a male, you're a female. Evangelism is about showing the world the love of God. It's showing the world the love of God, the people Jesus died for. Hallelujah. And we show them the love of God so that they can escape the eternal condemnation that is coming for those who do not believe. Hallelujah. Amen. We are going to use the story of the woman of Samaria to understand evangelism and God's love better. Our text will be taken from John chapter 4, verses 1 to 42. We are not going to read that passage. We already did in our second reading today. And peradventure, you have been in the church for about a year. You must have read that passage 2 or 3 times because the preachers loved that. Somebody shout hallelujah. Hallelujah. In this passage, in verses 3 to 6, we see that Jesus, the Son of God, was traveling from Judea to Galilee with his disciples. The Bible said he must go through Samaria. That is very striking. He must go through Samaria. What I found out is there are other routes Jesus could have gone through. As a matter of fact, the Jews will not go through Samaria because of who the Samaritans are. But the Bible says Jesus must go through Samaria for a purpose and reason. Sisters, sometimes God will bring us in a way we do not understand because he has a purpose. It is our responsibility to trust and obey God to lead us. Amen? Yeah. The Samaritans are known as half Jews and half Gentiles. They are half-breeds who defile the true religion. So the Jews has no dealings with them. And yet, Jesus went through Samaria. He came to a city called Sychar by the well of Jacob that he gave to his son Joseph. He was tired and weary, needed to rest. His disciples went into the city to buy food. We understand that it was at the 6th hour of the day. In our modern culture, the 6th hour
represent 12 noon. And so as Jesus was by the well resting, we understand that a woman of Samaria, came to the well to draw water. The woman in question has quite a reputation. When you say somebody is messed up, she's messed up by all standard. She's married to 5 husbands. In fact, the 6th one she's living with is not even her husband. We understand that she comes to the well at 12 noon, at the hottest time of the day, when other people are resting. This woman comes to the well to avoid the tongue, the shame from other women and fellow country women. Jesus, the Son of God, asked her for a drink. The woman understood her low social status in the eyes of the Jews. I mean, she was astonished that a Jewish man would be asking her to give him a drink. She did not hide that. She went along and confronted him. How come you, a Jew, asking me, a Samaritan woman, to give you water? Jesus told her, if you know the gift of God before you, you will be asking me to give you living water. The woman, still in her Adamic nature, could not understand what Jesus was saying. She asked her, you don't have anything to draw. How will you give me this water? What she did not understand was that Jesus was at the well not to quench a natural thirst, but to quench a thirst that allows him to meet the need of the world. Luke chapter 19, verse 10 says, for the Son of Man is come to seek and to save that which was lost. So the well is a meeting place, a place of life-changing experience, a place of evangelism, a place of salvation. The well is a place of transformation. It's a place of forgiveness and freedom, a place of encounter that reconciles man with God. My question to you is, have you been at the well? Have you had that well experience? In the verses that follows, Jesus told her more about the living water, how she will thirst no more when she drinks this water, and how this water will give her eternal life. The woman craved for this water. She desired it so much that she asked Jesus, give me this water. Jesus told her to go and call your husband. And the woman said, I have no husband. The moment of truth. She acknowledged her sins. She acknowledged her misdoings. I have no husband. And Jesus told her, indeed, you have truly spoken. And the conversation went on between Jesus and the woman. In that passage, God was revealed to her as a living water, as a prophet, and as a Messiah. At the end of that encounter, her spirit was enlightened and illuminated by Jesus.
Her sins were forgiven. She accepted the living water. And the compelling joy she felt made her leave her water pot and ran to the city and evangelized. Hallelujah. Amen. Hallelujah. Amen. I want to bring this passage a little home to us. In our culture today, we are focused on the next best thing, especially for us women. We are always looking for the next best thing, the next best way to tie my hair here, the next best way to make my face, the next best shoe I'm going to buy, the next best handbag I'm going to get, the next best way to make my George, and we are always looking for the next best thing. In fact, when someone upsets us or fails to give us the happiness we desire, we move away looking for the next best relationship. Our souls rarely settles. Our lives are planned and prized out, seeking for perfection. We desire a fulfillment, a rest, joy that cannot be found in another person, place, or project. We often don't see that the satisfaction we so desire can only be filled by a Messiah who speaks in truth and in spirit. The Samaritan woman revealed this truth about us. We are blind to our own need until the Anointed One opens our eyes. Hallelujah. Amen. We are going to quickly draw out 4 lessons from the story of the Samaritan woman. The first lesson is Jesus is the living water that fills our void. Jesus alone is the living water that fills our void. The woman was looking for satisfaction in men. And so she went through the first husband. She didn't find it. The second, the third, the fourth. She was on the 6th, yet she did not find that satisfaction. She was looking outside of Christ to give her heart meaning and purpose, not knowing that the never-ending water she so desires and thirsty for is Jesus. John chapter 7, verse 38. John 7:38 says, "He that believeth on me, as the scripture has said, out of his belly shall flow rivers of living water." Mm-hmm. Jesus is the living water that we need. When we put our faith and trust in him, we can bank on the fact that the well will never run dry. He will never dissatisfy us. He will never turn us away. He is the unending source of peace, joy, love, harmony, and satisfaction we're looking for. If we look at the book of Psalms chapter 34, Psalm 37 verse 4, it says, "Delight yourself also in the Lord, and he will give you
the desires of your heart. Husbands cannot feel the desires of our heart. Shoes, handbags, judges, material things cannot fill that void in our soul. It's only Jesus that can fill that void. Abundant life can only be found in him. John 10:10 says, the thief comes to steal, to destroy, and to kill. But I have come that you might have life and have it abundantly. Jesus alone is the living water that fills the void in our soul. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Maybe the answer to that troubled marriage is Jesus. Maybe the answer to that sleepless night is Jesus. Maybe the answer to that worry, to that fear, to that anxiety is Jesus. May the Lord help us in Jesus' name. Amen. The second point I'd like to draw from this woman, from this story, is that Jesus is not fazed by our sins. Jesus is not disturbed by our sin. You know, Romans chapter 3, verse 23 says, for all have sinned and fallen short of the glory of God. So Jesus is not, he's not worried, he's not troubled by our sin. He already knows. He already knows our sin, so that doesn't bother him at all. The woman perceived Jesus as a prophet because he gently called out her sin and told her everything she ever did. So Jesus knows. He knows your sins. He knows my sins. He knows our desires. There is no need to hide it from him. Jesus is sovereign, and he sees the sin within our heart. He's not surprised by our evil desires, but rather he seeks to reconcile us to the Father in spite of our sins. Let's look at Colossians chapter 1, verse 19 to 20. Colossians 1, verse 19 to 20. It says, it pleased the Father that in him should all fullness dwell, and having made peace through the blood of his cross, by him to reconcile all things unto him. By him, I say, whether they be things in earth or things in heaven. It pleased the Father that in him should dwell all fullness. And it pleases the Father for him to reconcile us. Jesus saw our sins and was willing to shed his blood, endure immense suffering for the sake of our satisfaction and eternal life. Romans chapter 5, verse 8 says, while we were yet sinners, Christ died for us. While we were yet sinners, he went all the way to the cross and died for us. While we were yet sinners, the Father already planned for him to reconcile us, to bring us back
to the household of God. As women, we know our husbands, our friends' weaknesses. But unlike Jesus, we hold it against them. I will not do this until he does that. I will not do this until she comes and do that. Jesus knew our sin. He went to the cross. He suffered and died for us so we can be reconciled to God. We know our husband's weaknesses. We know his shortcomings. The only way we can bring peace back to that home is to do what Jesus did. It's for us to do what the Bible expects us to do, even when the other person is not doing what they are supposed to do. Amen? Amen. Hallelujah. Amen. The third point I want to draw from this lesson is that Jesus is our Savior. Jesus is our Savior and King. When I was growing up, there is that song we used to sing. Only Jesus can save. Only Jesus can save. Hallelujah. Only Jesus can save. Only Jesus can save. Hallelujah. Amen. Amen. Jesus is our Savior. The woman did not fully understand who Jesus was at first. She was spiritually blinded to the gift of God in front of her. If we look at Ephesians chapter 4, verse 18, it says, having the understanding darkened, being alienated from the life of God through the ignorance that is in them because of the blindness of their heart. At this point, the woman was blinded, didn't know who was before her. Psalm 146, verse 8 says, the Lord opened the eyes of the blind. The Lord raised them that are bowed down. The Lord loveth the righteous. Spiritual blindness is far worse than physical blindness. There are lots of people in the church today claiming to be Christians, claiming to be born again. They hold positions in the church. They are in the choir, they are lay leaders, they are ushers, they are key positions in the church, but still spiritually blind, like this woman. Never had a personal experience, never had a personal encounter with Jesus. Don't let today pass you by. Today is the day of salvation. It's only in Jesus that we will be saved from our sins and made new in Christ. It's not by what we do in church. It's not by what we do in church. It's not by the position we hold. It's not by our academic standard. It's not based on how long we've been going to church. The book of Titus, chapter 3, verse 5, says, it's not by works of righteousness which we have done, but according to his mercy, he saved us by the washing of regeneration and renewing of the Holy Spirit. It's not by work of righteousness. It's not about what we do.
Jesus puts our sin and shame to the cross, to death on the cross. So when we come to know him as Savior, we die with him. We die to our flesh. We die to me. We die to evil desires. Christ now lives in us. That is what a soccer player called 100% Jesus. If we look at the book of Galatians chapter 2, verse 20, it says, I am crucified with Christ. When we come to accept Jesus and know him as our Savior, we have to be crucified with him. It says, nevertheless I live, yet not I, but Christ liveth in me. It has to be all about Jesus. Me has to die. Me has to be out of the equation. Everything we do has to be about Jesus, because Jesus now lives in us. Some of us are still alive as us. We are not yet crucified with him. We have not yet died the death that brings life. Hallelujah. Amen. He gives us new desires and a new purpose that will not be found in any earthly thing, but only in his kingdom. That's after we have died with him. He now gives us a new desire. When we know him as a Savior, we seek his kingdom first. If we look at the book of Matthew, chapter 6, verse 33, it says, but seek ye the kingdom of God. But seek ye first the kingdom of God and his righteousness, and all these things shall be added unto you. Those things we are running after that will not allow us to sleep at night, that will not allow our souls to be at rest, that will not allow us to be at peace. When we die with Christ and we begin to seek his kingdom and righteousness first, all those things will be added to us. Amen? Amen. If we look at Romans chapter 8, verse 28, it says, and we know that all things work together for good to them that love God. When we have Jesus as our Savior, when we are crucified with him and flesh is dead, and we are seeking his kingdom first, all these things, everything will work out for good for us. Amen? Amen. Jesus is our Savior and King. Are you crucified with Christ? Are you dead to self? Today is another day of opportunity. Amen. Amen. The last lesson, but not the least, is that our life should exalt the Messiah. Praise the Lord. Hallelujah. That is that song that says, when I think of the goodness of Jesus and all he has done for me, my very soul shall shout hallelujah. Praise God for saving me. When I think about his goodness, exalting him
becomes a way of life when we focus on what he has done and his goodness to us. When Jesus is our Messiah, he becomes the Lord of our life. We are called daily to pick up our cross and follow him. Matthew chapter 16, verse 24. It says, Then Jesus said unto his disciples, If any man will come after me, let him deny himself and take up his cross and follow me. If he's your Savior, if he's your Messiah and Savior, you will deny yourself. You will pick up your cross daily and follow him. We submit our desires, gifts, time, and money to him when he is the Messiah of our life. If we look at the book of James chapter 4, verse 7, it says, Submit yourselves, therefore, to God. Submit yourselves. When God is your Messiah, when you think of all the things he has done for you, when you think of the fact that before you can even come to him, he died for you, you will submit yourself. You will submit your talent. You will submit your money. You submit your gift. You will submit your time to him. Our life should exalt him as the Messiah. If we look at Philippians 2, verse 9 to 11. Philippians chapter 2, 9 to 11. The Bible says, Therefore, God also hath highly exalted him and given him a name which is above every name, that at the name of Jesus every knee should bow, of things in heaven and things on earth and things underneath the earth, and every tongue should confess that Jesus Christ is Lord, to the glory of God the Father. God has highly exalted him. Who are you not to exalt him? When the Father of all, the Father of creation, has exalted him. The reason why we will not exalt him is because we have not had that encounter. When you have had that personal encounter, like the woman of Samaria, your life will exalt him. Because of his magnificent sacrifice, our life should exalt him. Hallelujah. Amen. Our life should exalt him because of his magnificent sacrifice. The living water given to us so freely becomes the wellspring of our life. We come to Jesus to be forgiven. We come to him to be filled. The void that is filled by Christ in our lives overflows so that we desire to proclaim his excellencies. 1 Peter chapter 2, verse 9. It says, But we are a chosen generation, a royal priesthood, and holy nation, a peculiar people, that ye should show forth the praises of him who hath called you out of darkness into his marvelous light. When you have an encounter
when you know him as Messiah, when he becomes that living water in you, you will have no choice but to break forth in praises. Hallelujah. Matthew chapter 28, verse 19 to 20 says, "Go ye therefore and teach all nations, baptizing them in the name of the Father and of the Son and of the Holy Spirit." When Jesus is your Messiah, he becomes such a treasure to us that we cannot stop ourselves from telling others about the joy he brought to our life. Just like that woman, when she encountered Jesus, the joy was so overwhelming. She left her water pot, ran into the city to evangelize. Praise the Lord. Hallelujah. And when Jesus is that Messiah, when we exalt him the way we should, we find that we no longer need the best thing, because Jesus is the greatest thing that will ever happen to us. Praise the Lord. Hallelujah. Today is the day of salvation. In that passage, Jesus says a time is coming when we no longer have to go to the mountains or to Jerusalem to worship, but that the true worshipers will worship him in spirit and in truth. Wherever you are, this is the day. This is the day of salvation. It's the day of personal encounter. If you know in your heart that you haven't had that well encounter, you can cry out to God. Romans chapter 10 verse 13 says, "Whosoever shall call upon the name of the Lord shall be saved." Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Who is better than Jehovah, Lord divine? There is no one greater than Jehovah, Lord divine. I say, who is better than Jehovah, El Shaddai? There is no one greater than Jehovah, Lord divine. Oh, excellent Jehovah, oh, marvelous Redeemer. There is no one greater than Jehovah, Lord divine. Praise the Lord. Amen. Ka anyị bilie n'ogu okwukwe nke ndị ozi, the Apostles' Creed. Ekwe m na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, ọnwụọ, elie ya, ọ rịdara n'ala nwụọ. N'ụbọchị nke atọ, o sikwara na ndị nwụrụ anwụ bilie ọzọ. Ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri Chineke bụ nna, nke pụrụ ime ihe niile,
n'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Onye-nwe anyị nọnyere unu. Ka ọ nọnyekwara gị. Ka anyị kpere Chineke. Onye-nwe anyị mere anyị ebere. Kraịst mere anyị ebere. Onye-nwe anyị mere anyị ebere. Jehova mee ka anyị hụ ebere gị. Nyekwa anyị nzọpụta gị. Jehova zọpụta ndị na-achị obodo anyị. Were ebere nụrụ anyị ma anyị kpọkuru gị. Were ezi omume yikwasị ndị ozi gị. Mekwa ka ndị rọtara ṅụrị ọṅụ. Jehova zọpụta ndị nke gị. Gọzikwa ihe nketa gị. Jehova nye udo na mgbe anyị. N'ihi na dị onye ọbụla ọzọ na-alụrụ anyị ọgụ ma ọ bụ naanị gị Chineke. Chineke mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Ewekwara mmụọ nsọ gị n'ime anyị. Kolekts dịrị ụbọchị taa. Sọnde nke anọ ka Ista gara. Kolekts. Chineke nke pụrụ ime ihe niile, onye naanị gị pụrụ idozi ọchịchọ na uche na-adịghị nchịkọta nke ndị mmehie. Kwee ka ndị nke gị ka ha hụ ihe nke ị nyere n'iwu n'anya, ka agụụ ihe nke ị kwere nkwa na-agụkwa ha, ka ọ ga-abụ n'etiti ntụgharị dị iche iche nke ụwa ka obi anyị wee si otu ahụ gbagide n'ebe ahụ ezie, ebe a ga-ahụ ezi ọṅụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kolekts nke abụọ n'ihi udo. Chineke onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke maara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzu n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Kolekts nke atọ n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịdaba n'ụzọ ọbụla dị ize ndụ, maka e wee dozie omume anyị site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ugbu anyị ga-ekpe ekpere, ukwu a ga-eji ekpe ekpere, praise and worship. Who is bigger than Jehovah, Lord divine? There is no one greater than Jehovah, Lord divine. I say, who is greater than Jehovah, Lord divine? There is no one greater than Jehovah, Lord divine. Oh, excellent Jehovah, marvelous Jehovah. There is no one greater than Jehovah, Lord. I say, excellent Jehovah, marvelous Jehovah. There is no one better than Jehovah, Lord. Oh, who is better than Jehovah, El Shaddai? There is no one better than Jehovah. I say, who is better than Jehovah, El Shaddai? There is no one greater than Jehovah, Lord divine. Oh, Jehovah,
marvelous Jehovah. There is no one better than Jehovah. Than Jehovah, marvelous Jehovah. There is no one better than Jehovah, Lord. O tuaka Chineke anyị ha o. O agideba. O tuaka Chineke anyị ha o. Agideba agideba. Asimotu aka Chineke anyị ha o. Oh, taka onye-nwe m ha e. Oh, hallelujah. Chineke nke pụrụ m ihe niile, eze onye dị otuto, onye amara. Anyị anọkala n'ụbọchị taa wee na-enye gị ekele, wee na-eto gị otu isi wee duo anyị wee ruo ụbọchị taa, otu isi wee mee ka anyị hụ ụbọchị taa, otu iwu bịa n'okwu Chukwu nke anyị nụrụ. Chineke na-ekele gị n'ihe ọma niile nke n'ọpụpụ na mbata anyị, ihe niile nke anyị na-eme. Jehova kwusuru leke ndị agha, asị gị nọnyere anyị n'aha Jizọs. Nọnyere anyị n'ịga ọrụ, nọnyere anyị n'ịbata abata, nọrọ anyị n'ihe niile ka a na-eme n'ezinụlọ anyị. Jehova, anyị na-arịọ gị si nọnyere anyị n'aha Jizọs. N'otuto na nsọpụrụ niile na ọ ga-aha gị ka a ga-eji bulie aha gị elu n'aha Jizọs. Onye nwaanyị, n'otu ọka ka anyị na-asị gị gbaghara anyị mmehie anyị, ụzọ ọbụla anyị si mehie, ụzọ ọbụla anyị si kwuhie, mana okwu ọnụ anyị, mana omume anyị. Chineke nke uso burulere, asị gị Chineke gị gbaghara anyị n'aha Jizọs. Gbaghara anyị okwu ọnụ anyị, gbaghara anyị ije anyị, gbaghara anyị ọnụmụ ọnụ anyị, gbaghara anyị adị n'otu, gbaghara anyị ụzọ ọbụla anyị si mehie. Were ọbara gị nke ọkpara gị Jizọs Kraịst ka wụsara n'olobe were sachapụ anyị mmehie anyị n'aha Jizọs. Papa, today ụbọchị ndị nne, nne nke ike, nne ma nne anọ n'ụlọ ihe ga-emebi. Jehova kwusule nke ndị agha, asị m ụbọchị nke taa duwe ndị nne nọ n'ụwa niile, chebe ha, nye ha obiọma, wepụ ọnụma, wepụ iwe, wepụ ihe ọbụla rịa, wepụ weakness, ihe ọbụla ga-eme ha ka ha ghara ifeghe ofe, ka ha ghara ime dị ka nne. Onye nwe a na-arịọ n'ụbọchị nke taa ka iwepụ ya n'aha Jizọs. Wepụ ihe ọbụla ka ga-eme ka ha ghara iweta udo n'ezinụlọ. Onye nwe m Chineke kwusule nke ndị agha, nne wu nne, iju ụmụ nne, ebe ọbụla nne, ọnụ na-eme ka udo dịrị, ọnụ na-ebute udo n'ụlọ, ọnụ na-ekwu ụka ọnụma wee jụọ oyi, ọnụ nne na-achụ ụmụazị. Jehova kwusule nke ndị agha, nye ha ike ka ha ga-eji wee rụọ ọrụ ahụ, ihe a ga-eji wee nye ha otuto n'aha Jizọs. Onye nwe anyị kwusule nke ndị agha, eze dị ebube, eze dị nsọ, ọ gị nwa ga-emezu ihe niile, ọ gị nwe ike, ọ gị nwe ihe dum, ọ gị ma nke a na-ezu ezu, ọ gị nwa ma ndị nne wee n'ụbọchị keta sị gị nara otuto, nara ekele n'aha Jizọs. Onye nwaanyị na-ewetakwa ụmụ anyị n'iru gị, ụmụ nke i nyere anyị, ikere nyere anyị nwoke ya teka na-etekọta ụmụaka. Chineke kwusule nke ndị a, mee ka ụmụ anyị na-anụ ihe anyị na-ekwu n'ụlọ, mee ka ihe ọbụla gwara ha ka ha na-ege ntị. Otu ugbu ha nọ n'ụlọ ugbu, Chineke nye ha amamihe, nye ha akọla uche, na-edu ha, na-echebe ha ọpụpụ na mbata na ọrịa niile nke na-efegharị na ọ gaghị eru ụmụ anyị n'aha Jizọs. Anyị na-arịọ osu ọrịa niile ka eshi n'ilu, oshi n'ala, oshi na ebe ọbụla dị iche iche ka ọ ghara iru ụmụ anyị n'aha Jizọs. Anyị na-arịọkwa Chineke ka inye ha amamihe, ka mgbe ọbụla nne ma nna gwara ha okwu ka ha gee ntị n'aha Jizọs. Na mgbe ọbụla ha ga-abịa n'ụlọ nsọ gị, ka omume ha wee dị ka omume nke ndị mma Chineke, ma ihe ha na-eyi, ma ihe ha na-eme ma omume ha. Chineke, anyị na-asị gị biko duwe ha ka ha na-ege ndị nwe ntị n'aha Jizọs. Onye nwa m Chineke kwusule nke ndị agha, ọ gụwawo onye na-emezu ihe niile, ọ gụnwa ka anyị bịara n'iru ya, ọ gụnwa nyere anyị ụmụaka ahụ, ọ gụnwa na-edu ha, na-eche ha, mana skuul ma ha na-apụ na-abata abata. Chineke, ọ gị na-edu ha. Anyị na-arịọ gị Jehova kwusule nke ndị agha, si duwe ha, chebe ha n'aha Jizọs.
duwe ha Onye-nwe-anyi Chineke a na-asị gị duwe n'aha Jizọs. Isi a son Chineke na ikwuru na 23:6. It's also a son 127 verse 3 sounds. He says, son is a heritage from the Lord. Yes, Lord. And he said, children is what you have given to us, Lord. Father, you are giving us that you do mwaka. Inyere anyị ụmụaka Chineke duwe ha chebe ha ọpụpụ ha na mbata ha n'ebe ọbụla ha na-aga ma ife ma ha laa skulu Chineke asị duwe ha n'aha Jizọs. Otu a ka m na-akpọtakwa ndị dị ime ha Jehova kusule nke ndị agha onye na-enye nwa onye na-echebenụ onye nyere mkpụrụ nke afọ Onye-nwe-anyi Chineke oge nyere mkpụrụ nke afọ a na-asị gị duwe ndị niile dị ime n'ime chọọchị a n'ebe niile mgbe ha ga-amụ ka ha mụọ like a Hebrew woman. Ka ha mụọ like a Hebrew woman chebe ha nye ha ike ka ha ga-eji wee lugbo ya ka ma ha ga-amụ nwa wee bịa. He said there is no miscarriage and there is no barrel in the land. Chineke biko duwere m ha chebere m ha nye ha ike ka ha ga-eji mụọ wee mụọ like a Hebrew woman mgbe ha ga-abịa ka ha were nye gị otuto n'aha Jizọs. Otu a ka anyị na-arịọkwa ndị na-achọ mkpụrụ nke afọ Chineke mgbe ọbụla m yọrọ ayịyọ ị na-emere ime ya Jehova ka usule nke ndị oge eruwe enwere ụmụ gị ndị n'ugbo na-ebe akwa maka mkpụrụ nke afọ ndị na-ayọ osi kemgbe ọ ga-awụ ke ha n'ụbọchị keta anyị ekwubiele otu ugbu a n'afọ ọzọ na ha ga-adị nwụrụ ha ga-adị ime wee mụọ n'aha Jizọs. There will never be a barrel in this church. My Lord, my God. Onye ọbụla nke na-achọ akpụrụ nke afọ Onye-nwe-anyi ekwu o si enweghị onye ga-awụ barrel na chọọchị a na ị ga-amụ wee kwuru by this time next year in the name of Jesus. A ga na-enye Jehova otuto because enweghị Chineke chọọ m na ga-achọta. Na Matthew 7 so o si chọọ anyị ga-achọta ask shall be given unto you. He says seek we find. He said if we knock on the door he said that door shall be opened unto us. Okwukwe say if we wicked one knows how to give unu le na Chineke kusule nke ndị akụkọ ga-emere anyị ihe ọbụla anyị kwuru ka Chineke mere na ọ ga-emere anyị anyị ekpebele n'ụbọchị keta say there will be no barrel in this church in the name of Jesus. By this time next year onye ọbụla nke na-achọ afọ nwa na ọ ga-enweta ya in the name of Jesus. Onye-nwe Chineke kusule nke anyị na-achọ arịrịọ anyị na-arịọ gị n'oge ugbu osi gị mezuoro anyị ihe niile ka anyị kwepịa taa Ogu Abu Chineke onye ga-emezuru anyị ya. You are the one who can supply all our needs. Everything natural Ogu ga-emere anyị n'aha Jesus. Onye-nwe anyị bring a church. This our church into your hand, Papa. Jehovah kusule nke ndị agha na church anyị nọ n'ime ya. Onye-nwe anyị sị wete ịdị n'otu ịhụ gị n'anya ka ihe niile ka anyị na-eme ka ọ na-aga. Onye ọpụpụ na-abata ka ụmụ gị ihe ọbụla ha na-ebisa aka ha na-ame ka ọ gara ha ka ọma. Chineke asị wepụ ọnụma ịkpa asị iri iro wepụ ya na chọọchị a n'aha Jizọs. Onye-nwe m Chineke kusule ga-asị m wepụ iro wepụ ịkpa asị wepụ ihe ọbụla nke a ga-eji nye gị otuto na chọọchị a n'aha Jizọs. Mmụọ nke ọbụla nke na-ebute ịgbaghara na chọọchị anyị ekpebi anyị egbuola ya n'aha Jizọs. Mmụọ nke ga-ebute nsogbu na chọọchị asị anyị akụbiela ya n'aha Jizọs. Mmụọ nke ga-ebute agaghị iru na chọọchị asị anyị ekụbiela ya n'aha Jizọs. Ihe ọbụla ga-eme ka anyị ghara inweta ihe ọbụla anyị na-achọ na chichọ n'ụbọchị keta anyị akọtọọla ya n'aha Jizọs. Onye-nwe Chineke usoro nke dị anyị sị ha nchọ anyị ga-achọta anyị akpọbiele mmụọ ka ga-eme ka a ghara ịnọ n'udo mmụọ ka nọ n'ịkpa asị mmụọ ka ga-eme ka ihe niile anyị na-eme ka ọ ghara ịgara anyị n'ụbọchị taa Chineke anyị ekpebieli ya so today ka anyị gbugbiri ya n'aha Jizọs. A na-ewetakwa onye isi anyị nọ na chọọchị hie na ndị isi nọ ebe niile ụwa sọtụrụ n'iru gị Chineke kusule nke ndị agha. Ọ sị onye ka m ga-eziga Onye-nwe-anyị ọ sị lekwe m ziga m. Chineke oge ka ọ na-arụrụ ọrụ enwe onye ọzọ na-arụ ọrụ ma oge bụ na Chineke. Onye-nwe m ọ nọghị ọtụtụ ehihie na-akpọku gị Chineke na biko dube ya chebe ya mmụọ ka ọbụla onye ọbụla si mmụọ gbujie aka ga-eji ihe ọbụla nke ga-abịara ya na ejasị mmụọ ha gbujie aka ha n'aha Jizọs. Chebere m ya dubu ya were ike niile nye ya ka o were na-arụ ọrụ n'ime mmụọ na eziokwu. A na-ayọkwa ndị niile ndị nnubi niile ebe ụwa sọtụrụ na ndị na-akpọ okwu gị ndị na-efe gị ofufe n'ime mmụọ na eziokwu
otu a ka anyị ji kwụsị ihe ọbụla ka ha na-aga ka ha na-aga n'iru ka ha rụọ ọrụ nke kwesịrị ha ịrụ nke kpọrọ ha ka ha rụọ Jehova ka usoro nke ndị agha ihe niile ka anyị na-arịọ n'ụbọchị nke taa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị kpuchie anyị ọbara gị were ọbara gị kpuchie anyị were ọbara gị kpuchie onye ọbụla ka ekpere niile ka anyị kpere today ka o were ọbara Chineke nke nwa gị ya mụrụ n'elu obe were kpuchie ya in Jesus Christ. Amen. Ọ na-apụtawa n'ime ụwa ọjọọ niile, o mewe ka okwu ya mịa mkpụrụ n'ime anyị, o tinyewokwa abụ ụtọ n'ọnụ taa, abụ otito hallelujah. Ọ na-apụta nwanyị n'ala apịtị, o mewo ka guzo n'elu oke nkume, o tinyewo abụ ụtọ n'ọnụ abụ otuto hallelujah. Sing it again. On a puta wainala apiti, o mewakai uzo eloke kume, o tiyewo abuto nanaita abu otuto Onye-nwe-anyi, anyị na-ekele gị n'ụbọchị dị taa. Anyị na-asọpụrụ gị, anyị na-ebuli gị elu. Onwe onye dị ka gị, ọdụ onye yiri gị. Nara ekele na ha ọma niile nke ị na-emere anyị. A sị na ara anyị bụrụ sọ ọnụ ọnụ, ozu inye gị ekele. Ma n'ime ihe niile n'ụbọchị dị taa, Jehova, anyị na-asị gị riwe otuto. Nara ekele, nara nsọpụrụ, nara mbuli elu, nara ekele niile dịrịchasị aka gị. N'aha Jesus. Abba Father, we worship you this morning. Thank you for the gift of life. Thank you for the salvation of our souls. Thank you for the gift of sleeping and waking up. Thank you for the unseen battles you fought on our behalf. May your name be highly exalted in the name of Jesus. Amen. Lord Jesus, we've come before you this morning, committing our nations into your hand. We've been ravaged by COVID-19, a pandemic that has taken a lot of lives. Father, your word says in 2 Chronicles 7:14, that if my people who are called by my name will humble themselves and pray and seek my face and turn away from their wicked ways, then will I hear from heaven and I will forgive their sins and I will heal their land. Father, we've come before you this morning with a broken heart. We know we have erred in one way or the other. We are calling upon you as a people and as a church. Abba, Father, heal our land. Amen. Heal our land of this coronavirus. Amen. Heal our land of this deadly pestilence. Amen. In the mighty name of Jesus. Amen. Your word says in Nahum 1:9, affliction shall not rise a second time. Yes. Father, affliction of COVID-19 will never rise a second time in our land, in this nation, in the whole world. In the mighty name of Jesus. Amen. As many who have come down with this virus, Lord, you are the balm of Gilead. Yes. We pray thee, Father, that you stretch forth your mighty healing hands. Wherever they are, oh Lord, heal them of this disease. Yes. Heal them of this pestilence. Oh. In the mighty name of Jesus. Amen. As many that have lost their loved ones due to this coronavirus, Father, we pray thee, you are the God who giveth peace. Yes. You are the God who giveth comfort. Yes. Comfort your children at this time. Yes.
Console them, O Lord. You are the comforter. We have no other person. We have no other God beside thee. Father, reach out to them. Comfort and console them. Grant them the fortitude to bear this loss. In the mighty name of Jesus. Lord, we commit our scientists into your hand. Wherever they are, researching for the cure and treatment concerning this virus. Lord, you are the giver of wisdom, knowledge, and understanding. Grant unto the scientists that they may come up with a vaccine that will eradicate this virus. In the mighty name of Jesus. Abba, Father, you said we should call you, that you will deliver us and we will glorify your name. Father, we are calling upon you this morning. Deliver us from this pestilence, and we will glorify your name. Thank you, Abba, Father. Thank you, Lord Jesus. I cover all the answers to these prayers with your precious blood of Jesus Christ unto unhindered manifestations. Thank you, Abba, Father. Thank you, Lord Jesus. Thank you, Holy Spirit of God. Blessed be your holy name. For in Jesus' mighty name we have prayed. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere si na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị na ị ga-anụ arịrịọ ha. Onye-nwe anyị, biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-ajị chasịrị anyị ezi mma, nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a na ndụ ebighị ebi ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọ ka amara nke Onye-nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị n'ugbu a na mgbe niile. Amen. Toonu Chineke n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ugbu a anyị ga-ekwe ukwe pụrụ iche. Burdens are lifted at Calvary. Days are filled with sorrow and care. Hearts are lonely and drear. Burdens are lifted at Calvary. Jesus is very near. Burdens are lifted at Calvary. Calvary. Burdens are lifted at Calvary. Jesus is very near. Cast your care on Jesus today. Leave your worry and fear. Burdens are lifted at Calvary. Jesus is very near. Burdens are lifted at Calvary.
Jesus is very near. Oh, bodies are lifted at Calvary. Calvary, Calvary, bodies are lifted at Calvary. Jesus is very near. Bodies are lifted at Calvary. Calvary, Calvary, bodies are lifted at Calvary. Jesus is very near. Anyị ga-anakọ ihe onyinye mgbe ụmụ nwanyị na-agụrụ anyị ukwe ndị nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. biko cheta na Chineke nna bụ onye dị nsọ. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Ka anyị jee Jerusalem, obodo dị nsọ. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Cheta na Chineke nna bụ onye dị nsọ. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Biko cheta na Chineke nna bụ chi ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Cheta na Chineke nna bụ onye dị nsọ. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Biko cheta na Chineke nna bụ chi ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. Ụbọchị taa bụ ụbọchị ndị bụ nne. n'ihi na ọ dị mma. Biko nọdụ n'ala. Ndị nne ekele m unu ebe ọbụla unu nọ n'ụlọ unu dị iche iche. Na ndị ka mụ na ha nọ ebe a, Chineke gọzie unu n'aha Jizọs. Taa ụbọchị dịka anyị maara, anyị ji echeta ndị bụ nne, na-ekele Chineke na Chineke nyere anyị ndị bụ nne. Ụfọdụ n'ime anyị na-eme mme ndị nne otu a, obi agba anyị na nshịkọ n'ihi na nne ka anyị anọkwaghị. Ma ndị ka nne ha nọ, unu kelewe Chineke na unu ka nwere nne unu ebe anyị. Thank God that your mother is still here. And for those of us whose mothers have gone to glory, let us remember with joy the lives that our mothers lived. Amen. It is my pleasure to be with you today, mothers. I have already wished you Happy Mother's Day. I will wish you Happy Mother's Day once again. God bless you all mothers. We acknowledge, especially mothers and women of All Saints Igbo Anglican Church. We thank God for your presence among us here. I want to say again, without any equivocation, without any fear of contradiction, that you are the people that make things happen in our church. Amen. Amen. Hallelujah. On that note, achọrọ m ka m were ọnụ kembiri ọkwa na Chineke arịrịọ banyere ndị unu na-ekpelere anyị ekpere, kpere chọọchị ekpere, kpere onye ihu, kpere onye azụ. Let me, the priest of this church, pray for you.
Biko, achọrọ remember COVID-19. Achọrọ m ka unu bịa nga. One bonge. Stay there. Let me pray for you, because this God, our Father, He hears prayers. Hallelujah. Amen. Let us pray for our mothers, church. Ezi Chineke anyị onye kwesịrị ntụkwasị obi. Onye ọ na-agba anyị kpọga otu ugboro ga-aza anyị ugboro 7 karịa otu ahụ. Otuto niile na nsọpụrụ niile bụrụ nke gị n'ihi ndị mama anyị na ụmụ nwaanyị niile ndị nọ n'etiti anyị, ndị nọ na All Saints Igbo Anglican Church, na ndị mama anyị na ụmụnne anyị ndị nwaanyị na ndị nne anyị ndị nọ n'ebe niile dị iche iche, tụmadị ndị nke anyị hapụrụ na Nigeria. Onye nwaanyị ha niile ka anyị na-arịọra na-etinye n'aka gị n'ụbọchị taa, na-arịọ gị ka ị were anya aka gị kpuchite ha n'aha Jizọs. Onye nwaanyị gọzie ha, onye nwaanyị bulie ha elu, onye nwaanyị kpuchite ha tụmadị n'oge a ọrịa ọjọọ na-efe efe na-agagharị. Ekwela ka ha nwụọ n'aha Jizọs. Onye nwaanyị, ha bụ ndị na-enye aka, ha bụ ndị ọ na-amasị ileta ndị ọzọ. Biko, mgbe ha na-eleta ndị ọzọ, Chineke biko leta ha n'aha Jizọs. Mgbe ha na-agọzi ndị ọzọ, biko gọzie ha n'aha Jizọs. Tụmadị n'ụbọchị taa akpọrọ ụbọchị ndị nne. Onye nwaanyị, anyị na-arọra ndị nne anyị niile na-etinye n'aka gị, ụmụ nwaanyị anyị niile n'aka gị, ụmụnne anyị niile n'aka gị. Gọzie ha n'aha Jizọs. Were ndị mmụọ ozi gị gbaa ha gburugburu n'oge a, Chineke. Ekwela ka ha kpọbie ụkwụ ha na nkume. Ekwela ka ihe ọjọọ ọbụla dakwasị ha. Bụrụ onye nche ha mgbe ha na-apụ apụ. Bụrụ onye nche ha mgbe ha na-abata. Bụrụ onye nche ha mgbe ha na-elekọta ụmụ ha na di ha. Bụrụ onye nche ha mgbe ha na-elekọta ndị nọ gburugburu ha. Anyị arịọ n'aha Jizọs. Father, we thank you for our mothers. We thank you for our ladies. Oh God, let it be well with them. We make our prayers through Jesus Christ our Lord. Amen. Ya dịrị unu mma n'aha Jizọs. Ndị nne, ya dịrị unu mma n'aha Jizọs. Ngwa nije kpọrọ ala, I continue. Nne, go ahead. Ọ bụ onye ga-akpọ mama? Nne. Nne. Ihe dị nna ga-akpa mara m. Ayama, onye ọ ga-adịrị mma. Ayama, nne m ihe dị mma ka m ga-enye ego. Ayama, onye ọ ga-adịrị mma. Ayama, ọ bụ onye na-akpọ mama? Nne. Asị m, ọ bụ onye na-akpọ mama? Nne. Ụmụaka na-akpọ mama? Nne. Ndị nna na-akpọ mama? Nne. Ndị dọkịta onye mụrụ ha? Nne. Ndị lọya onye mụrụ ha? Nne. Ndị ụkọchukwu onye mụrụ ha? Nne. Ndị nkụzi onye mụrụ ha? Nne. Mama, ihe dị mma ka m ga-enye ego. Ayama, onye ọ ga-adịrị mma. Ayama, mama m ihe dị mma ka m ga-enye ego. Ayama, onye ọ ga-adịrị mma. Ayama, ọ bụ onye na-akpọ mama? Nne. Ọ bụ onye na-akpọ mama? Nne. Ụmụaka na-akpọ mama? Nne. Ndị nna na-akpọ mama? Nne. Ndị nọọsụ onye mụrụ ha? Nne. Ndị famasi onye mụrụ ha? Nne. Ndị dọkịta onye mụrụ ha? Nne. Ndị nkụzi onye mụrụ ha? Nne. Mama m ihe dị mma ka m ga-enye ego. Ayama, onye ọ ga-adịrị mma. Ayama. Praise the Lord. Hallelujah. Biko mgbe ụmụ nwaanyị na-enyekwa anyị ukwe ọzọ, onye ọbụla nọ n'ụlọ cheta ndị nne
mgbe ị na-enye onyinye ka icheta ndị nne, anyị chọrọ ka ndị nọ n'ụlọ na-enye onyinye dịka esi hazie ya. Otu ahụ esi hazie ya ga-esi na-enye onyinye, biko werekwa otu ahụ nye onyinye nne nke ụbọchị taa, ka ọ bụrụkwa na onyinye pụrụ iche eji echeta ndị nne. Biko nụ, anyị ga-enyekwa ukwe ọzọ ka ndị mmadụ were ohere a nyekwa onyinye ndị nọ n'ụlọ. Nne m, nne m, nne m, nne m, nne mama na ọ bụkwa nne m. Nne Jonjo na ọ bụkwa nne m. Nne m, nne m, nne m, nne m, nne dị mkpụmkpụ na ọ bụkwa nne m. Nne dị ogologo ọ bụkwa nne m. Nne Joshi na ọ bụkwa nne m. Nne gbama na ọ bụkwa nne m. Nne m, nne m, nne m, nne m, nne ogologo na ọ bụkwa nne m. Nne mkpụmkpụ na ọ bụkwa nne m. Nne kụọ m ihe ọ bụkwa nne m. Nne bara m mba ọ bụkwa nne m. Nne wiwe na ọ bụkwa nne m. Nne m, nne m, nne m, nne. Hallelujah. Ugbu a anyị ga-enwe ịma ọkwa. Jehova n'ihi na ọ dị mma. Otu ihe ọma coronavirus mere anyị ugbu a, onye ọbụla soro anyị na-ekpe chọọchị kemgbe anyị bidoro. Otu ihe ọma coronavirus mere anyị wee mata na eji anọ n'ụlọ ekpe chọọchị. O nwere ọtụtụ n'ime anyị na-anọbeghị na palọ ha kpee ekpere mbụ. But coronavirus akụzielera anyị na chọọchị jikwa ememe n'ụlọ, eji anọ n'ụlọ ebe gịnị? Ekpere Chineke. So from this time on, our lives have changed. Ehi chọọchị anyị bịacha chọọchị anyị lakwa during the days anyị na-ekpere Chineke n'ụlọ anyị dị iche iche. Praise the Lord. Biko ana m ekele ndị niile soro anyị na-ekpe ekpere n'ụbọchị taa bụ ụbọchị ndị nne. Ebe ọbụla ị nọ, ma ị nọ na Naịjirịa, ma ị nọ na Amerịka ebe a, ma ị nọ n'ụlọ anyị dị iche iche, asị m Chineke gọzie unu n'aha Jizọs. All saints na-aga n'ihu. Gaanụ n'ihu. Ndị bụ nne. Gaanụ n'iru. Ndị bụ nne. Gaanụ n'iru. Gaanụ n'iru. Unu ndị bụ nne. Ndị bụ nne na chọọchị gara aga n'iru. Ọ dịghị ụlọ azụ ọbụla dị. Coronavirus meghe ọkpọrọ. After some time, we shall regather. Amen. But we shall get through it together. Chineke agaghị ekwe ka onye ọbụla n'ime anyị pụọ. N'aha Jizọs. Anyị ji ọbara Jizọs na-eme unu mma. So ọ dịghị onye ọbụla n'ime anyị ga-esi na coronavirus pụọ. Emechaa anyị ga-ezukọtakwa ọzọ. Biko cheta ihe anyị na-ekwusi ike bụ na chọọchị Chineke ga na-aga n'ihu. Ma anyị nọ n'ụlọ, ma anyị nọ na chọọchị ebe a, ma anyị nọ n'ụlọ ekpere, anyị ga na-eweta ihe eji arụrụ Chineke ọrụ n'ihi na ọ dị mkpa. Chọọchị agaghị emechi, anyị agaghị kwụsị ịkwụ mortgage because na anyị nọ n'ụlọ. Anyị makwa na o nwere ụmụnne anyị ndị lụzuru ọrụ ha. Anyị na-asị Chineke ga na-agọzi unu, na-enye unu ihe unu ga na-eri na ihe unu ga na-eji arụ ọrụ dịrị unu. Ana m ekpe ya n'aha Jizọs. You will have what you need. Only ask. He says, ask and you shall receive. Seek and you shall find. Knock and the door will be opened. Ụzọ mechiri emechi, Chineke ga-emeghere anyị ya n'aha Jizọs. Amen. Ya mere ana m agọzi unu. Ya dịrị unu mma. Onye ọbụla nọsi ike n'ekpere, iko nke a ga-emecha gabiga anyị. Amen. Amen.
Dear people of God, we want to use this opportunity to thank God for enabling us to have this service today. Celebration of Mother's Day is a big thing at our church, but we are doing the best we can due to what's here for us today. We want to thank our priest in charge, Venerable Clinton Eson, for making it possible for us to have our church going. We thank him for his support and spiritual uplifting during this period. In the midst of COVID-19, we're able to meet every Sunday in this form. We want to thank our own Dr. Mrs. Esther Ngugu for bringing us closer to God with her wonderful message on evangelism. We pray that God continue to enrich her with his knowledge and blessing. We recognize our children wherever they are, the youths, the girls' guide, acolytes, the little ones who contribute to the life of this church and give us hope for tomorrow, as well as continuity of All Saints Igbo Anglican Church. We want to thank our organist, our own Obioma, Sir Jonisa, helps us to keep music alive in our church. Our catechist, Sir Roderick Nwokore, who always makes sure we have programs in the church and make sure the church runs smoothly. Also, the program for today, we thank him for all his time. We want to also thank our leader, Ms. Ngozi Esono. She continued to guide us. She continued to guide us in the midst of this COVID-19, our Saturday prayers, to make sure that women of all saints are still together worshiping and praying for the good and life of the church. We also want to thank our CCTV team that make it possible for people to see us all over, and for members of our church to participate in this service today through YouTube. Okay. At this time, I want to thank the women of All Saints, our mothers, Asiac women. Amen. Ndi Nnem Oma. Ezinnebugu. Yes, I know. We understand that this is a very difficult time, but by the grace of God, we are all worshiping today. People worshiping on their couches, at home, and all over the world. One of our songs says, "Jisi Kasolangongo." Proverbs says, "The price of a virtuous woman is far more than rubies." Our prize, our reward, come from the Lord. Let's all continue in prayers this difficult time. We pray that the Almighty God will reward everyone who has supported the mothers today according to their riches and glory, through Jesus Christ our Lord. Amen. Ekpere mgbasa. Chi anyị dị mma, n'ezie chi anyị dị mma, eziokwu chi anyị mara mma, ọ bụ odogwu na chi anyị dị mma, n'ezie chi anyị dị mma, eziokwu chi anyị mara mma, ọ bụ Chukwu na. Hallelujah. Ka anyị kpere Chineke. Ọ bụrụ anyị ihe ọṅụ ezi Chineke nke pụrụ ime ihe niile, na ịnọnyere anyị site na mmalite nke ofe ndụ a wee ruo ugbu anyị na-abịa na njedebe ya. Onye-nwe anyị anụla okwu gị nke i nyere anyị n'ụbọchị taa, na-eme ka anyị mara na ọ bụ ọrụ dịrị anyị ịgbasa ozi ọma Jizọs Kraịst, ozi ọma nke alaeze eluigwe,
Onye-nwe-anyi, anyị na-arịọ ka inye anyị amara. Give us the grace, O God, to take our work as evangelists seriously. Help us, O God, to take every opportunity, to make use of every opportunity. Ka anyị were ohere ọbụla inyere anyị ịgbasa ozi a, mee ka ụwa niile mara na Jizọs bụ eze. Mee ka ụwa mara, ka ụwa mara, ka ụwa mara. Mee ka ụwa mara na Jizọs bụ eze. Ọ bụ ọrụ anyị ime ka ụwa mara na Jizọs bụ eze. Anyị ga-eburu ozi ọma bugara ebe n'ụlọ ụwa sọtụrụ, site na Jerusalem ka anyị gaa na Judea, gaa na Samaria, gaa n'ebe n'ụlọ ụwa sọtụrụ. Chineke nye anyị ike izisa ozi ọma n'aha Jizọs. Amen. Anyị na-ekele gị na ịnọnyere anyị ruo na njedebe ofufe ndụ nke a. Ma anyị na-esi n'ebe nsọ nke a n'ala n'ụlọ anyị dị iche iche, Chineke, anyị na-arịọ ka ị duru anyị laa n'udo na ndokwa. Kwe ka ụbọchị taa fọdụrụ mara anyị mma. Kwe ka izu anyị batara bụ anyị ji ụbọchị ndị nne malite, ka ọ bụrụ izu ga-amara anyị mma n'ihi ndị nne anyị. Anyị arịọ n'aha Jizọs. Biko were ndị nna anyị kwara ngwa ọrụ gọzie ha n'ụzọ niile ọbụla. Onye-nwe anyị, kwe ka mgbe anyị ga-ezukọtakwa ọzọ dịka ndị otu Kraịst, ma anyị nọ otu ebe ma anyị nọ n'ebe dị anya, ka anyị mara na anyị bụ ndị nke gị, na ngọzi gị ga na-adịrị anyị mgbe niile. Wepụrụ anyị ihe ọjọọ niile nke na-eme n'oge a. Wepụrụ anyị ọrịa na-efe efe. Wepụrụ anyị ihe ọbụla na-eweta ọdachi, ihe ọbụla na-eweta mgbachi, ihe ọbụla na-eweta ọdịda. Wepụ ya n'ebe anyị nọ n'aha Jizọs. Ka anyị were guzosiere gị ike, ka ọ ga-abụ n'ikpeazụ nke ndụ a anyị abụrụ ndị nketa alaeze gị, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke Ọkpara ya Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ka ngọzi nke Chineke, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ, dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 Jesus, oh no, ndi bunne, Jesus hụrụ anyị n'anya, anyị ndị bụ nne. Jesus hụrụ anyị n'anya, anyị ndị bụ nne. Toonu Jesus, toonu Jesus, toonu Jesus, unu ndị bụ nne. Gaanụ n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru, gaanụ n'iru, gaanụ n'iru, unu ndị bụ nne. Nyenụ Chukwu ekele nke kwesịrị ya. Nyenụ Chukwu ekele
niile ekwesịrị ya. Toonu Chukwu, toonu Chukwu, toonu Chukwu, unu ndị bụ nne. Gaanụ n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru, Gaanụ n'iru, gaanụ n'iru, unu ndị bụ nne. Jizọs n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru, gaanụ n'iru, gaanụ n'iru, unu ndị bụ nne. gaanụ hụrụ anyị n'anya, unu ndị bụ nne. Jizọs hụrụ anyị n'anya, unu ndị bụ nne. Gaanụ n'iru, gaanụ n'iru, gaanụ n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru n'iru, unu ndị bụ nne. Gaanụ n'iru, gaanụ n'iru, gaanụ n'iru, unu ndị bụ nne. Onye-nwe anyị nọnyere unu. Ọ nọnyekwara gị. Lanụ n'udo. Amen. When I think upon your goodness